Munguru bashi ki ili abụọ na isii n'ime ọnwa Septemba 2025. Wee bịa ụbọchị Fraịde. Bịa ụbọchị anyị ga-azụ ahịa Eke n'ụzọ ebe anyị na-azụ n'ala Igbo. Mụnwa isi Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka, eze Igbo gburugburu n'ụwa niile, eze omeiwu ukwu, na-agọpụ ọjị n'ụtụtụ na-ayọ ya ayọ Chukwu abịa ma ka inyere ụmụ ndị Igbo amamihe n'iru, amamihe n'azụ, amamihe n'aka nri, amamihe n'aka ekpe. Gị nwa onye Igbo ebe ọ na ị nọ, mi nọ Naịjirịa, mi nọ n'obodo oyibo, anyị na-etinye ike amamihe ruo egwu n'ime ndụ wee na-ekwu na ọ ga-adụrụ na mma n'ụwa. Ekpere eze omeiwu ukwu na ekpe n'ime ndụ n'ụtụtụ. Anyị wee na-ekwu na ka anyị gọlịa ka ọlịa.